Akụkọ ụwa na njikọta mgbasa ozi. Ekele m gị, onye ọma m ji eme ọnụ, na-asị gị ndụ mmiri, ndụ azụ. Nnọọ n'akụkọ ụwa anyị nke uhuchi tata bụ Satọde, abalị 30 kpọmkwem n'ime ọnwa nke 11 n'ime afọ a. N'isiokwu anyị ji wee bịa n'uhuruchi a, gọọmenti Anambra Steeti na ndị nwegasịrị ụlọ oriri na ọṅụṅụ na Anambra Steeti enwego nzukọ ebe a nọ wee na-atụ aro etu ha ga-esi welite aka n'ọrụ. Ụlọọrụ ndị Navy dị n'Ọnịcha nakwa ụlọọrụ ndị ọzọ dịgasị iche iche agago n'ihu n'inye ndị mmadụ bigasị n'okpuru ọchịchị ime obodo Ọgbaru ọgwụgwọ n'efu. Ala anya bụ Naijiria na mba France ka ị ga-anụ na ha ebinyego aka n'akwụkwọ maka ịbagide na ngalaba imepesi ngalaba ewumewu dị iche iche na mba ofesi. Ị ga-anụ na ideli mmiri akpago ike dị egwu wee chụfusie ndị mmadụ karịrị 122,000, ha nọrọ n'ọnọdụ enweghịzi ebe obibi na mba Malaysia. Ịtọ ntị n'ala gere aka ji bịa n'uju n'uhuruchi a. Buchi Ilodigwe bụ aha m. Ụlọ oriri na ọṅụṅụ dum enwegasịrị na Anambra Steeti ka a na-atụ anya n'ebe ha nọ na ndị a ga-ewelitekwu nnọọ aka n'ọrụ dịka ndị ogbo ha na mpaghara mba ụwa dịgasị iche iche, n'ihi na dịka esi kwupụta na ndị a dị nnukwute oke mkpa iji wee mezuo ọchịchị obi aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, ime ka steeti a bụrụ ebe mbụ ga na-agba ndị mmadụ n'obi maka njem nlegharị anya iji mezuo ya bụ ọchịchị obi ime ka Anambra Steeti dịka mba Dubai nakwa Taiwan na mba isi ojii bụ Afrịka. Kọmishọna okwu gbasara omenala na njem ebe nlegharị anya dị n'aka na steeti a, Maazị Don Onyenchi, bụ onye kwupụtara nke a na ya bụ nzukọ nke achịkọbara n'Ọka bụ isi obodo Anambra Steeti, ebe ọ nọ kwupụta na ọchịchị Soludo na-anwụ oke ya ịhụ na ọ na-agba ndị a ume n'ụdị dịgasị iche iche, ọbụnadịrị ịhụ na enwere ezi okporo ụzọ nakwa akụrụngwa ndị ọzọ ga-eme ka ọrụ ndị a na-aga n'ihu, wee kpọọ ha oku ka a kwụdosie ike na-achịgharị ọnọdụ iji wee mee ka ọrụ a na-akawanye mma. Ka Joseph Egbeọcha kọtọpụrụ gị akụkọ a. Onye chairman nke Anambra State Internal Revenue Service, Dr. Greg Ezilo, kwukwara na ụlọ nkwari akụ a bụ otu ụzọ esi akwalite ego na-abata na steeti. Ndị ọzọ nọ na ọgbakọ ahụ kwukwara otu o si dịrị ha, nke gụnyere onye vice chairman nke Anambra State Hotel Association, Maazị Taiwo Ogunsola, kere gọọmenti steeti a maka ya bụ atụmatụ. Onye head of hotel nakwa hospitality department nke ya bụ ministry, Maazị Fred Nwikwu, nọkwa na ya bụ ọgbakọ nke esi na ya wee gwakwa ndị a nwecha ụlọ nkwari akụ ihe dịgasị mkpa ha kwesịrị itinye n'ọlụ. Na otu n'ime mbọ a na-agba iji wee hụ na enwere mmụọ na-emekọ ihe ọnụ n'etiti ndị mmadụ nkịtị nakwa ndị ọrụ agha dịgasị iche iche, tinyere obodo dum ebe ha nọ wee na-arụ ọrụ, ka ndị ụlọọrụ Navy na mpaghara Ọnịcha nakwa ụlọọrụ Akụ Ansa Limited tinyere ụlọọrụ Kiske Medical Services Limited ji wee gaa n'ihu n'inye ndị mmadụ karịrị 1000 n'ọnụọgụ ọgwụgwọ n'efu, bụ ndị mmadụ bigasị na mpaghara okpuru ọchịchị ime obodo Ọgbaru. Ya bụ amụma were mkpụrụ abalị 2 bụ nke ha chịkọbara n'ụlọ ahụike nta nke dị na Ọdekpe, ma bụrụ otu n'ime ụzọ ha chọrọ iji nnọọ wee na-atụnyekwuzi ụtụ nke ha, dịka onyeisi ndị Navy na ala anyị a bụ Vice Admiral Emmanuel Ogala si nye na ntụziaka. Ka Emmanuel Chigbata kọtọpụrụ gị akụkọ a. Ya bụ mmemme bụ nke a nọrọ wee nene ọtụtụ ndị mmadụ ahụ. N'okwu ya ka onye isi ndị Naval Outpost Onitsha bụ Navy Captain Musa Jaruma mere ka amata na Operation Delta Sanity bụ nke ebumnobi ya bụ n'iji ahụ na ewezugara ọnọdụ enweghị nchekwa ma fụ na okirikiri ndị mpaghara mmiri bụ nke kwesịrị ọnụnọ, ma kọwakwa na ya bụ mmemme bụ n'iji nyechie obodo. Azụ onye bụ onye isi AQ Ansa Limited bụ Chief Chijioke Christopher mekwere ka amata na ọ bụ n'iji wee kwalite ọnọdụ ahụike ndị obodo Ọgbakwu. Onye bụ onye nọ dịka onye isi okpuru ọchịchị Ọgbaru Council Area bụ Honorable Kenneth Akwobi kelere ndị Navy maka ịgbatara nakwa ịkwado ndị Ọgbaru n'ọnọdụ gbasara ahụike. Councillor na-afụ maka Iyi Ọwa, Ọdaekpe nakwa Ọhịta bụ Maazị Nnamdi Esmai tinyekwere Odoziakụ Teresa Oduma kelekwere ndị Navy maka ịgbatara ha ọsọ enyemaka. Ife nne Navy na-emere anyị tata, obi dị m aṅụrị aṅụrị. Chineke ya gọzi nwa n'ofu n'ofu n'aha Jizọs. Site n'Ọgbaru, abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS. Ndị ụkọchukwu canon abụọ ka ebugoro n'ogo archdeacon, ebe ndị ụkọchukwu 13 ndị ọzọ ka esikwazi na ogo dị iche iche wee bugo n'ogo canon na Cathedral Church nke St. Faith dị n'Ọka, site n'aka Archbishop na-elekọta mpaghara Niger n'ụka Anglican, bụkwa bishọp ụka Anglican Diocese nke Ọka, Most Reverend Alexander Ibezim. Ndị ụkọchukwu a, tutu ebugosia ha n'ọkwa ọhụrụ adịgasị iche iche, ka ebugodi ụzọ wee gbara n'anwụ ihe dum bụ oke na ọrụ chere ha n'iru n'oche ọhụrụ a ha na-abanye n'ime ya, ọkasị imezu ọchịchị obi nke ya bụ diocese gbadoro okwu kpọmkwem na mgbasa oziọma nke Chineke. Ka Chinelo Ọnwụzulike kọtapụrụ gị akụkọ a. Mgbe e dunyechara ha n'ihe ọlụ ka ha ghara ị na-ebi ndụ mmetọ nakwa mpụ dị iche iche, nke onye chancellor nke diocese ahụ bụ Justice Oje Okeke kwuru, ka ọ na-ekwu okwu na mmemme ahụ, Archbishop Ibezim dọrọ ha ka ha na-ekwusa okwu Chineke ma wechata ndị nke nọ na ọchịchị n'ebe Kraịst nọ. N'okwu ozi ọma ya, onye Methodist Bishop Ọka bụ Right Reverend Onyekachi Nwakama dụkwara ndị ahụ eduru n'iyi ọrụ ka ha na-akpa ezi akparamagwa ma na-arụsịkwa ọrụ Chineke ka o wee bawanye. Gị onye ọma m jem ọnụ, anyị ga-akwụsịtụ nwatakịrị oge ebe a ka anyị wetara gị ozi dị oke mkpa. Anyị latiete azụ, ị ga-anụ na ala anya bụ Naijiria na mba France ebinyego aka iji wee nye aka kwalite ngalaba ewumewu n'ala anya bụ Naijiria. Na mba Malaysia ka ị ga-esinụ na ideli mmiri achụpụla ndị mmadụ karịrị 100,000 n'ọnụọgụ na mba ahụ, ha nọrọzịa n'ọnọdụ enweghị ebe obibi. One open your ears, make we talk. Shout my teeth fresh na, but una own, abeg no be so. Ever heard of Colgate, the number one oral care brand in the world? For zero cavities and long-lasting fresh breath. Mom, you get on brush. Mama and Papa buy am, use am and shine your smile. No more cover cover mouth. Because with Colgate, na to do yaga with your smile. Sonia tomato mix, stand up. Easy to open, easy to squeeze, easy to scoop and easy to store. Dishes come alive with so much taste. Sonia tomato mix, of course. Sonia tomato mix, yes sir. Sonia tomato mix, stand up. I'm in love. Oh, with you, of course, my darling. Sonia tomato mix in a new stand-up pouch. Our new toothpaste, Colgate Maximum Cavity Protection. Why are we changing our toothpaste? Because with Colgate Maximum Cavity Protection, I can be sure your teeth are cavity free. When you brush daily with Colgate Maximum Cavity Protection, its expert formula locks natural calcium in our teeth and helps protect them from cavity. Colgate is the world's most chosen toothpaste. Colgate locks calcium in. Keeps cavities out! The new Colgate Mini Pack is now available at just 300 naira. Ambition. My G, for our ambition, we go hard. We go day night till we make it. We go hard till we find that perfect beat. The perfect beat, the one the world will put on repeat. So we chase greatness in every moment, making every naira count. We put out content after content till it's comment after comment. And with Glow by our side, We have more to offer. Because the MyG bundle comes with bonuses giving you way more data value and way more steez on IG, Snapchat, TikTok, WhatsApp, TV, Audio Mac, and Boomplay in one fly package. Dial *312# now and select My G bundle. Glow Unlimited. Alright, everyone, open your ears, make we talk. Shout my teeth fresh now, but you na own, abeg no be so. Ever heard of Colgate, the number one oral care brand in the world? For zero cavities and long-lasting fresh breath. Mom, you get on brush. Mama and Papa buy am, use am and shine your smile. No more cover cover mouth. Because with Colgate, na to do yaga with your smile. Ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọrọnụ. Ebinyego aka n'akwụkwọ nkwekọrịta ụzọ abụọ bụ nke ga-enye aka nke ukwuu wee hụ na a gaa n'ihu maka ịlụgasị ngalaba ewumewu dịgasị iche iche bụkwazị nke ga-atọ atọ nakwa inye aka ịkwalite ngalaba ọrụ ugbo maka ịhụ na nri ga na-adịzi nyafụ nyafụ bụ nke ebinyere aka na ya na Paris, mba France, site n'aka onyeisiala mba ahụ bụ Emmanuel Macron nakwa Bola Ahmed Tinubu bụ onyeisiala ala anya bụ Naijiria. Ozi anyị nwetara site n'aka onye ndụmọdụ pụrụ iche nye onye na-ahụ maka mgbasa ozi na ala anyị a bụ Bayo Onanuga na-akọwa na Tinubu na Macron bụ nnọọ ndị nke kwụ oge a na-ebinye aka n'akwụkwọ a dịka ụlọakụ United Bank for Africa UBA nke onye isi ha bụ Maazị Tony Elumelu na Maazị Amand bụ minista okwu gbasara ọnọdụ akụnụba dị n'aka na mba France nọkwazi iji wee hụ na nke a gara nke ọma. Na mmemme ahụ ka ụlọakụ Zenith Bank nọkwazi wee guzobe ụlọ ọrụ ha na mba bụkwazi nke a kọwara ka nke dabara adaba. Ya bụ mbinye aka n'akwụkwọ nkwekọrịta bụ nke ekwupụtara na nzukọ maka ilebanye anya n'ọnọdụ akụnụba nke dọtara ndị dị iche iche gụnyere ndị ji ego achụ ego, ndị nwere ụlọ mmepụta ngwaahịa, ndị aka na-achị steeti nakwa ndị nwere nchere isi n'ọrụ gọọmenti dịgasị iche iche, ma bụrụkwazịa nke a nọ na ya wee kwupụta na onyeisi ala bụ Tinubu kọwara na ebu n'obi na nke a ga-enye aka mee ka nri na-adị nyafụnyafụ n'ala anyị bụ Naịjirịa. Akụkọ anyị edo ihu na mba ofesi. Ozi anyị na-enweta site na mba ofesi na-akọwa na oke ideli mmiri nke ọ bụ nnukwute mmiri ozuzo butere na mba Malaysia achụpụla ndị mmadụ karịrị 122,000 n'ọnụọgụ na be ha na mpaghara dịgasị iche iche na mba ahụ. Ndị okwu dị n'aka n'ihe gbasara ọnọdụ ntụmadị na-akọwa na ọnụọgụ a ka nwekwere nnọọ ike ịgbago n'ihi na ya bụ nnukwute oke mmiri ozuzo ka bụ nke ka na-akpa ike n'ụfọdụ ebe dị iche iche. Ọtụtụ ụlọ ọrụ na ndị mmadụ na-agbata ọsọ enyemaka n'oge enwere ọnọdụ ntụmadị bụkwazị nnọọ ndị nke ezipụsigoro maka inye aka wee zọpụtaba ndị mmadụ site na ya bụ ajọ ọdachi. Ihe nkiri nke ewepụtara na-egosisi ọtụtụ ụgbọala dịgasị iche iche nakwa ụlọ ndị mmadụ nke ya bụ ideli mmiri tokporo dịka ọ ka gaa n'ihu wee na-akpa ike. Ya bụ ideli mmiri bụ nke ekwupụtara na ọ malitere na mmalite izu ụka bụ nke a na-akọwakwazi na ọ kasị nnọọ njọ n'ebe mba ahụ na mba Thailand takọtara isi ọnụ. Wee ruo ugbu a ị na-egere akụkọ a enwebeghị ike ịkọwa kpọmkwem ọnụọgụ ndị nke a metụtara, mana a na-akọwa na ọ gafego ọnụọgụ ndị nke ideli mmiri metụtara ma chụfụsịa na be ha n'afọ 2014 oge ụdịrị ihe a dakwasịrị ya bụ mba. N'okwu gbasara egwuregwu, otu na-ahụ maka asọmpi egwuregwu weightlifting na ala anyị bụ Naịjirịa agago n'ihu wee kwupụta kpọmkwem. Oge a ga-achịkọba ya bụ asọmpi n'aha Enjinia Habu na Tona bụ nke gafe amalite echi bụ ụka abalị mbụ nke ọnwa ekeresimesi wee ruo n'abalị 3 nke ọnwa ekeresimesi. Ozi si n'aka ndị otu a na-akọwa na ya bụ asọmpi ga-ewe mkpụrụ abalị 3 ma bụrụkwazịa nke a nọ wee na-akọwapụta na a na-atụ anya na ọ ga-adọta ndị dị iche iche ga-esonye na asọmpi a. Ya bụ ozi na-ekwupụtakwazi na a na-atụkwazị anya na onye ọbụla ọkasị steeti 36 enwere n'ala anyị a gụnyere isi obodo ala anyị bụ FCT bụkwazi ndị nke ga-ezite ndị nke ha maka isonye n'egwuregwu a nke ga-ewere ọnọdụ n'ama egwuregwu Moshood Abiola nke dị n'Abuja. Steeti ọbụla ka a na-atụkwazị anya na ha ga-akwado ka ha si eje ọgụ iji wee sonye na asọmpi a. Maka ọnwụ mmadụ, ọ bụ oge iji wee kelee Chineke maka onye biri ezi ndụ oge enyiri ozu Chief Silvanus Okoye onye hapụrụ ụwa ka ọ gbasịrị afọ 86 na mberebe ya na Amọji Village Agụlụ n'okpuru ọchị ime obodo Anọcha. Mmemme enimozu nke Chief Okoye bụ nke eji ụka wee malite n'ụlọ ụka St. Peter's Anglican Church Agụlụ, ebe Archbishop na-elekọta mpaghara Niger n'ụka Anglican bụkwa Bishop Diocese nke Ọka Most Reverend Alexander Ibezim sonyere ndị otu Kristi ma na-agbagha oku ka a wepụ aka n'ihe gbasara akụ nke ụwa pụrụ ịnapụ ha alaeze nke Chineke. Ka Chukwuemeka Modilim kọtọpụrụ gị akụkọ a. Mgbe ọ na-ekele ndị sonyere ha mgbe o liri nna ya, nwa ya nwoke bụ Maazị Azubike Okoye kọwara nna ya lagoro mmụọ dịka nnukwu mmadụ, ezigbo nna jiri akụnụba o nwere ma jere Chineke ozi ma nyekwaziara ndị mmadụ aka. Ọ gara n'ihu wee kwe nkwa na ọ ga na-ebi ndụ ya site na-eṅomi nna ya n'ihi na o biri ndụ dị mma ka ezigbo ihe niile o mere n'ụwa ghara ịla n'iyi. N'aka nke ya, aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, onye odeakwụkwọ ya nọchitere anya ya na ya bụ mmemme bụ Maazị Joakim Aneto kelere Chineke maka ogologo ndụ Maazị Silvanus lagoro mmụọ biri n'ụwa ma yọkwa ndị ezinụlọ ya ka ha kasie obi n'ihi na ya bụ nwa amadi biri ezigbo ndụ ma werekwa akụnụba o nwere wee chere Chineke nakwazi ndị mmadụ ozi. N'aka nke ya, sinetọ nke na-anọchite anya ọgbọnta nkwado Anambra Central n'ụlọ nzukọ omeiwu Naijiria bụ Maazị Victor Ume nakwazi onye isi oche otu pati APGA na steeti a bụ Maazị Ifeatụ Obiokoye kwupụtakwara ọtụtụ ihe ndị ha ji mara ya bụ nwa amadi lagoro mmụọ. N'Ọka, abụ m Chukwuemeka Modilim. Gị onye ọma njem ọnụ n'ebe a ka anyị ga-apịachie n'akụkọ ụwa anyị nke uhuruchi ma tupu nzukọ gị ka ọ dị, cheta na ị ga-enwe ike sonyere anyị n'akụkọ ụwa na ihe mmemme ndị ọzọ anyị na-eme na ABS site n'ebe ọ bụla ị nọ n'ụwa n'akara Facebook na Anambra Broadcasting Service. Sonyere anyị n'akara YouTube na ABS Television Ọka, sonyere anyị na X na ABS Radio TV ma ọ bụ na Instagram na ABS Radio TV. Sonyere anyị na webụsaịtị na www.absradiotv.com. N'isiokwu n'akụkọ anyị wetara gị n'uhuruchi a, anyị mere ka ịmata na gọọmenti Anambra steeti enwego nzukọ ya na ndị dum nwegasịrị ụlọ oriri na ọṅụṅụ na Anambra steeti ebe a nọ wee takọọ isi ọnụ etu ha ga-esi welitekwu aka n'ọrụ dịka ndị ogbo ha na mpaghara mba ụwa. Ndị ụlọọrụ Navy na ụlọọrụ ha na mpaghara Ọnịcha nakwa ụlọọrụ ndị ọzọ dịgasị iche iche wee jikọọ aka ọnụ wee nye ndị mmadụ ọgwụgwọ n'efu bụ ndị mmadụ dịgasị n'okpuru ọchị ime obodo Ọgbaru. Ala anya bụ Naijiria na mba France ka ịnụ na ha ebinyego aka n'akwụkwọ nkwekọrịta ga-enye aka nke ukwuu wee kwalite ngalaba ewumewu mekwuzie ka nri na-adị nyafụ nyafụ. Anyị si na mba Malaysia wetara gị ozi na ideli mmiri achụpụgo ndị mmadụ karịrị 122,000 na be ha dịgasị iche iche nke ọ bụ nnukwu mmiri ozuzo butere. N'ebe a ka ọ bịa n'isi njedebe bụ akụkọ ụwa anyị n'uhuruchi a. Buchi Ilodigwe na-asị na echi ga-aka mma. Ka ọ dị.